nemani oye. Ae nemani yo nemani. Ae nemani. Eyi nemani. Ae nemani yo. Eyi yo nemani ewo. Ocha nemani yo nemani oye. Onyisi nemani yo nemani yo. Nemani yo nemani yo. Nemani yo nemani yo. Kwenu nemani yo zoe. Kenda ize mano were leprosy. O were akuluba mano dimma. Ono mma. Mano tiye korone manio. Ae ne mani. Mama ne mani. Ae ne mani. Eze ne mani. Odurun diya ya gana lize mere diya hana ya dora hana ya. O were tu wanta wanyo nyize so na ndi hadoro na yo si ya na muko were onye mama Chineke no na ala nnam. O ga woria gi ma ọ bụrụ na ị ga-ekwe we chọrọ ya ga. Ae ne mani. Mama ne mani. Ae ne mani. Nye meta ne mani. Ae ne mani. O gara aga kwado buru ọtụtụ ihe onyinye nke ọ ga-enye, nke ọ ga-eji gosi ọgaranya n'ala Israel. Obo ọtụtụ ọlaọcha na ọlaedo. Ọ gagburu ezize si ya gwọrịa ya, eze si ya make you go. I no fit cure you nemani yo. O wetụgharịa n'iwe n'obi ọjọọ maka ihe a gwara ya. Ọ sị na nke a bụ embarrassment. Ha wee kwekọta ngwongwo ha niile wee lawa. Mgbe ha pụrụ n'ụzọ, Elisha wee tie ha si ha lọghachite ka ha wee mara na enwere onye amụma Chineke nọ n'ala Israel ewo. Mama ehe ehe ehe. Ae nemani. Eyi yo nemani. Ae nemani. Nwanne m nemani. Ae nemani. Elijah zuru ya ozi si ya nemani. Gadaba n'osimiri Jordan ka ị ga-asarụ ụgbasa ị ga-adị ọcha. Nemani si na nke bụ mgbari ọzọ. Mmiri Jordan ọ dị ka mmiri obodo anyị. Mmiri Jordan ọ dị ka mmiri obodo anyị o. Ka Nemani juru dịka ọ bụ ngwongwo ya wee lawa. Ae nemani. Ewo nemani. Ae nemani. Aha nemani. Ae nemani. Kulu o nwanne m o nemani. Banye o na mmiri garụ gị wee dị ọcha. Nemani banye o. Nemani banye o. Nemani owe banye. Nemani owe banye. Amen. Wezaru ya. Amen. Nkato na nkano. Amen. Owe danye. Amen. Wezaru ya. Amen. Kisi na nkasa. Amen. Yanule nu nemani. Ewo. Unule unule. Aru nemani aduoja. Aha. Yanule nu nemani. Ewo. Unule unule. Aru nemani aduoja. Owe puta na mmiri n'obi ụtọ maka ihe ọma Chi mere ya. Ọ bụrụ abụ okele na abụ otito ka winye n'Chukwu. Isi ya dalu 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 ọma ka o mere ya. Abụ otito ka Nemani ji bịa. Ae nemani. Eyo nemani. Ae nemani. Mama nemani yo. Ae nemani. Eyo nemani. Ae nemani. Nwanne nemani. Ọcharele. Nemani. Nemani. Onye mente nwere onwe ya. Nemani. Ọ dịkwa ebube na anya lelele. Nemani kelee Chukwu. Amen.